Papa. Edina nam tugharia. Dina kwateta. Imana admission na ngene ifi nwanne nwanyi nwere bụ nnekwu ihe. Onnukwu ya ka ọ bụrụ ihe ọma. Mana na manya anya bụ ihe eri ego hinne. Nwanna asị na ọ ga-adị mma. Ana dị n'ụzọ mmiri na mgbada ụzọ mmiri kwe mana nnekwu ga dị n'aka ebe. Achọrọ m ka ntị ya n'ahịa. Ka m wee onwe onye bịa goro ya ka anyị were ego ya. Wee mee ihe dị na-ekwu ụgwọ akwụkwọ nke na ifi ka unu jebe n'akwụkwọ ka ebe unu. Ka akwụkwọ unu pasịrị ọ dị m mma. Ikwu dị mma mana o nwere ihe nchegwa gị. Ihe nchegwa gị bụ ka ifi ka ọ ka bidogodi n'akwụkwọ ka ọ ka jebe ebe ọ bụ na inwebeghị ego ya eju ya kwado anyị na ka ọ ka bidogodi ọ bụla ebe next year or next 2 years mụọ bidozie eche nke a makwara mma nwa m mana kedizi ihe ya dị na-eme ahụ na-abụ na ịta ahụ ya nọ n'ụlọ ịma na ọ ga na-eche mmadụ ya nọ nkịtị ka ihe ya adịzi na-eme nwa m mụ na Albert onye nwoke agbagokwana ka m bịa soli ya na-arụ ọrụ na mekanik workshop ya n'otu aka ka nna amụkwa ọrụ eche nke ama nwa m gbara ịgba o gosiri iburu na dị mkpa mba nsogbu adịghị ma Albert nke dị akpa n'anya dị ihe mụ na akpara ọfụma and o kwete mbara dị mma nsogbu adị nwaanyị kewa amasị ka ya esi na-eme onwe m egosiri na ebu na nwoke mbe ka nne ya nwa m nke bụ ngwazi nka nje jekwa Albert ka mụ na akpa gbazi ọfụma mgbe mbatazi ngwazi gị ihe ịkpata ngwa jee nwa m chukwu arụkwa ka ọ ya bụdo mmụọ gwara ya nya jiri uche atụta nke a nne ụwa dị egwu mana ọ bụrụ onye bụ ụzọ bido ọsọ na-agba first at last eziokwu of course na agbakọ m mbọ bụ ego nri ọ bụrụ how far or how well ego na-abịa ọ na-abịa ka ịkwa What's up? Let's go having fun. Kinkin amen. Today will be your birthday. Every day is my birthday now. Let's go is. Whoa, wow. Go is. You said. You must say when they come around again, KZ men. Pray it is the atmosphere. Okay. Okay, don't worry. Bye-bye. Babes, let's go in now. Drum shana nge sunu wega. I just bomb kita na inwe quiz na class. So, una boss luze ga wa ga later. All right, let's go. Ratas. Hi, no, bye. Hey. Let's go in now. Opus. Okay. Okay. That's so bad, girl. I'm not going to make him go. Okay. Don't worry, I'm not going to It's alright. Oh, yeah. Honey, careful. Can't take another door dipper. Wait till I carry. Chief, it's about the new apparatus I tell sweet tokens for me. Apparatus? The new advertisement I was telling you about. I can't hear or see her. We told you what if I know. Okay, people don't drink per second. No, say wait to be. In I got to persist see why I got. Eh? I'm not what if I know when you came over. Chief, Bruno Manare could is I don't like him the way you are coming looking for me.
in that hostelers. Everybody looking at you. Oh, just some cheap. If you get this new appetites, it will making sense for me. Serious. Okay, now I'm the to be so kind. Yeah. If you want to go to a card. So what? I love you. Okay, that takes you. Okay, go see no video. Okay, go see no video. TV, that I love you. Na ye kene ngo. Ogene de. Dalukwa. Ke God. Ade mma. Makwa. Ichaze ka akụ. Nai. Oguge kene kwa gi. Ke God. Ade mma. Ichakwa. Na ya bịa m. Ekene kwa ngi na ọgwụ iziza igwonye imo. Ọlụlụ ọlụ. Egene. Esimro peje. Anzo ya. Enwekwana. Ọgwụ ahụ igwonye m ọlụlụ ọlụ. Mana achọghịzi m sọnsọ protection. Achọrọ m ihe karị protection. Ife oyi nwa ya nwe mkpọ wee bịa mgba. Ọ karigo nunu na karigo m. So achọrọ m ihe karị protection. O bi ja gbadu ziru. Oyi gị nwa ahịa atụ bịara nụ. Ikpo bịa nụ. Maka na si na ịchọrọ nchekwa. Okuku nye gị nchekwa. Oyi gị nwa ahịa chọkwara nchekwa. Chọkwa ife karị nchekwa. Okuku enyekwa nchekwa. Nna achọ m ihe karị nchekwa. Nya bụ na ya ebekwa ibe ebele ji gwa. Ihe ọbụla m ga-eme, ihe ọbụla m ga-eme. Nsogbu adọrọ. Onye ka na-agbalụ dizi ka okpuru tipa. Ya ka eje tie gị mmanwụ. Maka na nwamba sịkwa na ụtọ nwanne bụ onye daala ibie daala ya. Nwere ọ bụ njide gị aka ka ọ njide m aka. Bịa ka tie gị bụ ogwugwu ya rụkwa n'ugwu onugbu. Ntakwu oge ka ọ ka. Eziokwu ihe a bụ ihe mere yesterday. Eziokwu. Just aghọta m nnọọ ihe na-eme yesterday stop. Just aghọtara m. Ime mesịrị rapụzie m. Ụmụ achọbazi bụ achọsọ ebe na campus. Ọkwa ihe na-eme. So I have to leave. Nne, hold on. Njide biko ka ebe fi nọ. Onwe onye yigo onye nchifi ebe a nọ. Come on. Nne ji nne nwayọ biko na o wee join na TV o biko. Thank you. K4. Ka ị na-atajiri fi anya. Onwa ji ihe nkwu kịta. Ka ị na-emelu na ime ebe fi nọ. Ma agwa m eziokwu n'onu. Biko. Echefu m ịgwa gị na Chief Ben. O kwere m nkwa na egote moto ọfụ. Chief Ben. Janet. Onwe ife me. Agwana m na eje enugo ndị ọrụ. Janet. Kiki isipu ndị okwu a. Chief Ben bụ ezigbo oyi mpam. And so, why would he buy you a car? Hey. Ichefugo na next week will birthday m. My friend Rapi ya. Chinambuzo mazi. Na ya ka ngwa go. Mmadụ n'onwe mmụọ na-achịfa. Ehitika m ndị ntaji anya. Eziokwu, ịchọ igwa m amụrụ m ka jealous gị na-jealous m ka again. Jehovah. Hey. Jealous. Mwanka. Jealous of what kwan? Mago can do maybe. Biko, ana agụ nka njeba na my hostel. Chelo. Mahagini. Kana ngwa gizi okwu. Ehitika m ntaji anya. Ehitika m ndị ntaji anya. Ko nwa ataji guy. Ko bia. Bịa ba, Janet. Now for you. Nne, I'm your childhood friend.
in as much as maybe Muzo Bata schooler, I can be your friend, okay, ma? Open a nurse in mind, so all those girls join up prostitution. But only who get paid. You manage from a very rich family, so I don't see a reason why you get so all those girls are building can do. Yeah, come on, for guys, friend do. What? One didn't do maybe. One year maybe. Happy, I'm just telling you. Alaji, come sir. Aji Baba, Moan sir. Adigo sir. Am I worried? Am I worried? I want to balloon lose the more. Book the map on my balloon by. Look at much you know. Trust me now, I mean. I say, sir. I say, I'm going to kill you. What sir? Chief, I didn't ask you. No, I'm a bank. I'm going to the bank. Academic business. Yes, I like you. Maybe you are here. I'm going to supply. Okay. Chief, come on now. I'm going to school. I don't know what I'm Mana muda ham abro mujanda nanya dia ba nabaya usu fisi otiroba bibu na kana mana gina I'm about to for my birthday. kana satin kana obura na foto yo Chief. I closing my eyes, oh Chief. I am a hanging. Hey! I shall not Chief. Well, I get by long wagging killing. Okay, but we be. Oh, go getting in now. One someone on work by the broken or they met him. No, you mean you Lord never when I told Kimes around. I told Kimes around. Only I put the top on the H or amen. Chief, I'm not the number. I ranking everything. I ranking it. Chief, see Italian. Cheers. Hey, Ego Ghana. Conyoto. Kaba go the cane area na fopa kai bonjo so. Chief seeing things so. Chief seeing things so. Oba de gifa. Onwo to. Kaba ni mi. Yeah, you know, whenever. Can you guys see the how fun name again? Me a place yesterday from ge. I got beef in slab and join knife with you. Really? It's open. No, you ain't the child give you can work in an for my parents on Friday. Maka yengwa the other day. Okay, maka that guy na be kwaka no. Hey, yeah, you be about that one. Monday morning. Monday. Okay, now so bad draw. Guess bago na go. I forgive you. Let's see what happened in the future lane. This give me your hand. Thanks for forgiving and forgetting yesterday. No problem. I promise to be sincere this time around. No problem. I love you. I love you too now. Lincolns. No, I don't take this brand. This is my brand. I just showing loves. So this time right now. So very nice. Morning. Oh, I'm here with money name.
here now if he told me to come here. Madam. And who are you? Who are you, mister? He's the one that I recommended. Yes, come in. Cisco. Cisco, this is why you're gripping like this now. Nah, I don't try to run and move. Nah, we think I can be born on a day. Oh, what's that? Oh, can I hold him? No, I'm going to go to my Biafra. I'll draw to now. When nature, correct. If you don't get anything to talk, go. Come back tomorrow. We'll talk tomorrow. Tell them I'm going to do and then. People are mad now. Not called it. Don't put on them again. Hey, Jesus. I want to more guys on the bin now. I'm on a phone. No, every good bin now. No bin now. Hey. Cisco. Hey, Cisco, can't I pause in the phone? Go on and walk there. You know, I walk. On a walk local. Oh, can you even cut the no. No, was that. Yeah, since in there, come for there. Since in there, go there to a that since in there. This guy never came for this school. In a corner, I don't not like this since in there. It's a go. Hey, man, that mortgage will be could be serious. In a corner, I won't since in there. Hey, on a team and boy. Take a walk and go, Victor. We hang. My friend, it takes to this your condition. I'm really anything for the wrong with you. And according to the test from the lab, medically there's nothing wrong with you. So, not possessed or to another means. Doctor, who's going to say another? When you get me, was it? Oh, you know, I can make Doctor, I don't. Hey! Sorry. Sorry. Victor, I think I heard you now. When is it? Look at me. I don't know. I think I get this. Hey! Man, wow. Agwa ngi na nna chieta nwata nwa ya na chieta ma ọ gbara aka nje dalia kono na boss guy kita ni kinaru ki ko desi. Hey bye Resonate in you. You
can do to help me out of this? Brother, please. You wanna pass your pala? Eh? Hey! Nade. Nke ibo belo fu. Ofu nke Cisco. Ona kodogwu esi kwulu ka igwe. Okwera dada. Cisco agabarigoro village. Iji gbo onwe. O mali ife na-eme di anyị ife ha gbara aka. Ife na-eme na agbara aka ho. Bye. There's anything you can do to help me out of this. Brother, please. Chelu na melo tegife if nwayo elo tego mi ife. O mo ge be uche mu gbata kita. Ai ga gi ife nwa isi ma na ye eji e mana nsi aboz nsi akwo ni ya bo nsi shovel. Na da akwa na agba aka atu ife na atalo. Ọ bụ na iri ji obele ego n'aka. Ọgbaala achọba ife na-eme ife anụma. Ife dike ego n'ike n'ekwu. Ọ bụ na iji ntata ike. Ọgbaala achọba ihe na-eme ihe nke anụma. Honestly, I don't have a time. Enwere ụmụ naira. Ọgwụ anyị fụkịta na draw. The last morning we can do we go here. Brother, biko help mom. Victor, ịma na ntile etikita na ma ejiri ego n'aka. Ịma na ndị ọsụkwụcha ụgwọ nọ last week. Ọba biko nụ. Ma ya ndị amụmụ biko n'igwe ya gbara nweta nwa ego nwa. Ọba biko na-egodo ka ndị. Mpụta na ije mmekọ na ego gị bụ aka ọba biko. Victor nwayo kanje gbala ma ife mmemme nwe ife. Victor nwayo ko. Hi. Onyisi. Time for you. Skido. Una gbamna. Ora do kosi. Onyisi. Obego na mmesu. Asegna onwere ka mese nya kamota yiri menu one. Yo. Una kwana. Ohun ka esigida na nimi. Amara himi na nwa. Pastor won. Obego na mmesu. Fia. Skido. Brady. Confirm good. Havok. Come on, Havok. Kuna kama eziokwu. Ni si pio kam na gwa ge fa. After ko si na tugom. Ayo. After ko si ma chi we dey. Onyisi. Hai. Havok. Meguni. Ayo, ezigbo. Atukwasiri mi ya ihe. Nimi ha ikuru. Ayo. Onyisi. Onyisi. Kamara ma onwe bozo debere. Onye nwụla anwụ ka ọ bụ. Onye nwụla anwụ ka ọ nweta amana otudo. Ebe nwere ndị dịka Skido, one Skido. Asị m unu jango mme. Onye isi mba nwanne. Onye isi nsogbu adịghị ọga. Anyị jebulu be ndụ. Onye isi m nwere ka ọrụ gaba nsogbu adịghị. Onye isi. Ezu ma Jose je hoze ke size. Ya kune bia bu ma kana nyol.
Janet. Because I'm not Janet being here. Oh, we're quite heading over. Janet. Janet. I warned you. I want Gagwa. Kita ifige. Kebi no kita. Janet. My son, you have a problem. And that problem is from a girl in your school. We should go and look for her and ask her for forgiveness. And come back to me. I will tell you what to do. Baba, which girl are you talking about? Look, go and search for her. Her name is Ify. Yes. Obi. Cisco my man. You na warm up. Una na akpole. Onye na warm the up. Ama nigga na warm up kita maka. E mana Victor Kocha na e baze sulie net. Onye di. Na Cisco ta ke malum na school a. Na wa for you begin wan so amula angore na. Begin apio ku so apio ku wadi nimi. Na yanju ekwalụ ngwongwo mo ebe na school a bụ ka mbịa gụọ akwụkwọ bụrụ ka mbịa na akpole. Oh so gị bere ego akwụkwọ mụ nko. Ora ka mbere ego. Nke nwa man. They say all work and no play makes Jack a dull boy. You know ego before? Ngwa ka nnọle ya n'ọnụ. Yeah. Okay. So what do? And then you can get all the ide like zo mo ya kwa. If you go to kwesi maka nsi ma ọta. Kita ezo kipu. Ina like ụmụ nwoke. Ọ dị n'anya. There's a one guys eduri am. Ije na go ba akwụkwọ na ebiali ụmụ ha na afele n'isi pipi mu. Ya na wayo. But Baba, how are we very sure that she will accept our apology? Don't worry. Go and look for her first. And come back. Bye. You didn't see her? I did not see her. Ngali n'ime the whole campus are from Uma. Amara m na nwa na-eme isizi eme isi. Why no? Vicky. Is there nothing we can do to help me out of this situation? Vicky, were you not there? Oge Baba Kuna, apart from this thing, that there is no other option. Vicky. Now I know. Vicky. If I get out of this, you will. But now become a monk. Imagine Allah no monk. Vicky, forget that first. I'm going to sleep in a church and allow in a church. If I don't know get out, can you see where I know I try to a solution? Even if I know I believe it. Oh. Abino. Vicky. You must help me. Please. You
must do everything woman possible to get me out of this. Vicky, woman is a boss on my one. Please, I beg of you. Spirit ones, as I go inside today, guiding me from all men's deceits and poisons, and I promise worshiping you till I die. Oh, yeah. Spirit ones, I come in against, protecting me from going south and from men's disease and poisons. And I continue worshiping you till I die. Obia. Atakataka ewu na anụ ekwekwere ka ife dị n'ime ite a metụ n'ala ma o ite a na onwe ya metụ n'ala emekete n'ụwa ga ite a ma ife dị n'ime ite a emetụ n'ala ọ daa gị n'isi maka n'isi kote ebu agba ya gwụgwụ I tell you to enter. Osochiebu agbanfulu n'ụzọ ihe meke Osochiebu jesili n'ite pụọ me Adonyama bụ n'obi ekwere m zulike Ego nwaga na-ekwere m larụla Onye mara ego ga na jukene ife ngeme o Onye fulu ego ga na jukene ebe ngeje o Agam akwudo, agam anaba, agam ejebe, agam ebili. Nekwenu mokoro nekwenu monsobu nekwenu mokoro nekwenu monsobu Osochiebu agbanfulu n'ụzọ ihe meke Osochiebu jesili n'ite pụọ me Adonyama bụ n'obi ekwere m zulike Ego nwaga na-ekwere m larụla Onye mara ego ga na jukene ife ngeme o Onye fulu ego ga na jukene ebe ngeje o Agam akwudo, agam anaba, agam ejebe, agam ebili